Ndigbo abịakwanụ m ọtụtụ ife na-eme anyị si anyị n'aka ọtụtụ ife na-eme anyị si anyị n'aka ọtụtụ oge ka anyị na-asị na federal gọọmenti asị na nka ọtụtụ ife na-eme anyị si anyị n'aka na ugwu ha na-asị ife na-eme anyị si anyị n'aka ọtụtụ ife na-eme anyị si anyị n'aka si rụọla anyị briji na onwe ife federal gọọmenti na-eme ọ ife ndị be anyị na-ekwu sensị federal gọọmenti ekweghị enyela anyị aka. Otu federal gọọmenti mere eme Niger Bridge ọ fọrọ izu ụka ịtọ ka alụchapụ ya nya ka ndị be anyị jego na-ezukọsị ife eji alụ briji ama na achọ ka briji dazie a sị na so ofu ụzọ ka esi aba South East ala Igbo so ofu ụzọ ka esi aba ewesị ka alụọ briji nke abụọ o so n'ife ndị be anyị na-ayọ sensị na-ayọ ka anyị esi mee ka alụọ briji ọzọ ka o wee na-adị mfe maka ịbata Ọnịcha ụfọdụ oge na isi akụkụ Naijiria ọzọ na-abata ịnọgido na briji ọ dịka ife ịnọ na briji ọ ka ife ịgbalụ n'ụzọ ewee na-asị ka alụta briji ọzọ ka o wee dị mfe ọkwanye ka a na-alụ briji alụchago briji eje na-ezukọsị ife dị na briji ndị be anyị iwu ndị na-ezukọsị ya emechaa na-atọ onye ọzọ ụta ọkwa anyị na-eme onwe anyị kịta anụgo m akụkọ na-enwere ike imechi briji ahụ maka ife dị etu a eme ndị be anyị na-asị ha na-achọ igbochi ife na-abịala anyị mana onye na-eme nke a kịta anyị nwa na-achọ igbochi ife na-abịala anyị enwere ike emechie briji a kịta briji ọ fọrọ izu ụka ịtọ ka alụcha emechie onye ka ọ ya emetụta a na-alụ briji ụfọdụ a na-asị na Naijiria niile ka Naijiria nwere ife ha chọrọ ha ji alụrụ briji a ka m gwa ụnụ ndị briji a ka nyere aka wụ ndị Igbo briji a dị n'ala Igbo ma isi delta wee bata ma ụzọ ọwụ na isi bata delta ọkwa n'Igbo ka ọwụ Asaba aha o si bata anyị nwa ka ọ ka enyela aka mana na ife ndị be anyị na-emezi enwere ike imechi briji a na-achọ ịlụcha alụcha briji a onye elu ofu ọnwa kịta akpọpee mana na ụdị ife na-eme na unu eje na-ezukọsị na-atọkọsị ife eji alụ briji na-ezukọsị emechi ụnụ asị na onye ọzọ mere ụnụ ana m ejikwa ohere a na-agwa ndị biketere briji ahụ nso ndị a na-alụ briji ahụ n'akụkụ ha obodo nọdewe briji ahụ welunu ndị vigilanti tinye ka amalụ ndị na-eme ife a ka anwụkọsịa aka kwesịrị ịkpalụ ndị na-eme ife a na-agwa ụnụ ka ọdịmma ụnụ ọdịmma anyị nwawo ndị Igbo ụnụ mara ndị na-eme ife a jidenu ha ka a tụọ ha nga ka emekwa ife a na-eme ndị ohi maka na ohi megide onwe ha nke awụ mmadụ ime onwe obodo briji a metụrụ ma ndị ometụghọ n'akụkụ ebe ahụ tikọsịa n'aka ka amara ndị na-eme ife a ka aka kpara ha ife na-eme anyị si anyị n'aka ife na-eme anyị si anyị n'aka ụnụ mazụkwa nke akwụkwọ anyị na-achọ ime onwe anyị federal gọọmenti emegokwa nke anyị eme gbasara briji ahụ etu nsikwa afọ alụrụ ya ọfụma onye ndị na-alụkwa briji ahụ Julius Berger onwe ka asị Julius Berger ụnụ alụ na briji ahụ ọfụma maka na Julius Berger na-alụ ya a na-alụ briji ahụ ọfụma a na-alụ ya ọfụma na-agbanyeghị na-asị na emecha anaghị anaka ego mana ife ka mkpa ụnụ alụghị alụ ọ ya enyela anyị aka hinne biko unu gbasaa na ozi a ka onye ọ na-afụ ozi a gbasaa na ozi a gbasaa na ya n'ike onye na-ekwu n'ụwa Azuka Igbo Area TV ngwanụ ka emesịanụ